What name do you want to be called from this day forward? He said that he wants to be called Umeifediche. If I told you Umeifediche. Umeifediche. He can quote Thomas. Yes. And one the other side. Umeifediche. Now we know that. Itu aka anyị ga-esi emesịa ihe n'aka Nye m ife na ya. No. No, Bill. Yeah. Exactly. Somebody else to beat them. That's it. Okay. Okay, great. Dịka etu nze na ọzọ ndị ụga si wee nye m permission ka nke abụọ my sons isi dịka etu ndị nze na ndị ụga ndị nze na ụga nze na ọzọ ụga etufa si wee nye m permission ka m kwube ụmụ m okwu na Amerịka. Nke ịbụọ m chọrọ ikwu okwu a bụ Ronald dịka etu nze na ọzọ ndị ụga si wee nye m permission ka nke abụọ my sons isi dịka etu ndị nze na ndị ụga ndị nze na ụga nze na ọzọ ụga etufa si wee nye m permission ka m kwube ụmụ m okwu na Amerịka. Nke ịbụọ m chọrọ ikwu okwu a bụ Ronald Ugonna Umojinnaka. Ronald Umojinnaka, what name do you want ndị nze na ọzọ ụga kabana akpọ gị? What name? Umeugonna. Say it again, anụrụ m ya. Umeugonna. Okay. Umeugonna. Nwanne m gbakọrọ ebe a, Ronnie sị ka onye ọbụla ndị nze na ọzọ, not just Uga but all of you, unu fia ọ nze ka ọ bụ situo ya Umeugonna. Okay. N'ekikere ndị nze na ọzọ ụga nye m, ana m ekpuwe gị okwu a Ronnie Umeugonna n'aha Jizọs. Amen. Umugonna. How go say that? Or you want to sit down?